for copy, I treat just for copy. I know where Marie High and I have a general. I know where Marie and I get so that's next time. Yeah, I've been there, say Amish, Webia, nobody. Maybe I charge. Yeah, I could have some minutes to 12, about 10 minutes to 12 for before I could. So don't use your failure to deliver good dividends of democracy to your people as a means of you're trying to cover up in with using DDB as an listen. Let me tell you, agala charge more because you have failed as a governor. If you find me wanting, practicing any charm for a criminal, jail me, sir. But when it comes to going to the water bodies designated for the deities to perform some ritual and ritual offerings, if you arrest me there, sir, you will meet me in court, sir, with due respect. I am a dibia with due respect. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si na steeti Anambra nweta, bụ ihe gbasara iwu ọhụrụ nke ndị gọọmenti steeti Anambra wepụtara, bụ nke otu n'ime ya bụ iwu ama dịka Anambra State Homeland Security Law 2025. Otu n'ime ha gụnyere ihe gbasara ndị dibịa na ndị na-eme ọdịnala, ndị na-aga na mmiri achụ àjà na ndị na-aga na ogologo ụzọ wee na-achụ àjà. Ya bụ ihe onyonyo na-egosi otu nwa ikorobịa ya na otu nwata nwoke onye nke ya na ya so wee gaa na mmiri gaa chụọ àjà n'abalị, mgbe ọ na-akụ ihe dịka elekere nke 12 nke ime nderi. Dịka ha nọ na ya bụ mmiri wee na-achụ àjà, ndị obodo ewee chọpụta na o nwere ndị bịara na ya bụ mmiri n'abalị ahụ ịchụ àjà. Ewee gbapụta ha bụ ndị obodo wee jide ya bụ nwa ikorobịa na nwata nwoke onye nke ya na ya so, wee kpọwazịa ndị ọrụ nchekwa n'ekwentị. Ndị ọrụ nchekwa ewee gbara bịa ebe ahụ. Ha bụ ndị ọrụ nchekwa na ndị obodo ahụ jidere ha mere ha akaja dị egwu ebe ahụ, wee sị na a ga-akwakpunye ha na mmiri ka ha hụ ka o si adị, ebe ha sị na ha agaghị ege ntị iwu nke gọọmenti steeti Anambra nyere. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ma hụ ka ya bụ ihe si wee gaa n'akụkụ mmiri n'etiti ndị obodo kpọrọ ha na ya bụ nwa ikorobịa onye bịara ịchụ àjà ya na nwata nwoke onye nke odu wee bịa. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya, mana tupu anyị etinye anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke nwanne m nwaanyị, biko nwetụkwara m obere ndidi nwantị ka m were ohere a chetakwara gị maka akwụkwọ ahụ nke m gosiri gị, nke m dere bụ ọmarịcha akwụkwọ mkpọrọ Uchenna, bụ akwụkwọ m nọrọ ala ma chebe echiche ọfụma depụta ya maka ụmụaka iji wee nye aka kụziere ụmụaka anyị otu esi asụ Igbo. Ya bụ akwụkwọ nke mkpọrọ Uchenna bụ akwụkwọ na-akọ akụkọ maka otu nwata nwa mgbei onye nke na-enweghị nne ma onweghị nna, onye nke si n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Ya bụ akwụkwọ edekwara ya n'asụsụ abụọ, bụ na peji ọbụla ịsapetere na ya ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụkwa ebe ndere ya n'asụsụ Bekee, nke ga-abụ na nwa gị gụwa ebe edere ya n'asụsụ Igbo ma ọ ghọtachaghị ya, ole anya n'ala ya ọ ga-ahụkwa ebe edere ya n'asụsụ Bekee, ọ ma lee ya anya ma ghọta ihe asụsụ Igbo ahụ na-akọwa. Ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị, olekwana ihe ị na-eche ịzụrụ ụmụ gị ya bụ ọmarịcha akwụkwọ? Gaa na ngalaba okwu ihe onyonyo a ị ga-ahụ ebe m tinyere Amazon link nke ị ga-eji azụ ya bụ akwụkwọ. Ịkụ ha n'aka na ya bụ link Amazon, obube gị na Amazon ebe ị ga-azụrụ ụmụ gị ya bụ akwụkwọ. Ọ dị mma ka anyị tinye anya n'ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa taa. Onye ka ego afọ ga bụ gịnị? Onye? Chidum ka esa dị na Mish second da ebe na asa nke ka ị bịara ime bịa ka nụ n'ihe ban ka ị bịara ime ebe a ọrụ mmiri ka ị bịara ịrụ by what time? Ka ete ihe na-akụ now. This is Korean time there. After it has 23:50. That's 10 minutes to 12. 10 minutes to 12. Okay. Ke bịa bara obodo a. Onye ka ị gwara wee bịa? Okay, ị bịara bute ebe natara anyị aja. Ị chụrụ aja ebe a ka ọ na-echụ ha aja? Ị chụrụ aja ebe a ka ọ na-echụ ha aja? Gaa straight to the point and answer me. Ị chụrụ aja di ka ọ na-echụrụ aja? Ị dọbara ife. Thank you. Ọ aja ka ị chụrụ. Aja ka ị bịara chụ simple. Ọ baghị uru ga gbaba anyị okwu okirikiri.
bịa na-eme anya ebe a ka onye bụ Okafọ Tochukwu ebe Isekendida that is ebe na-asa Amish nke ka ị bịara mekwu eziokwu thank you ka unu bịa chụọ aja and o nwere nke unu debere ebe ahụ ngwa anyị ga-eje ebe ahụ na ajịchazie anyị wee mara dị next ndụ anyị ego one ka ha ji ebe ahụ kedu ihe ha ji 2750 and ka mfụ dị ihe ha ji gasị ihe niile unu chi mepe ya ewepụ ya ngwa chịkọtakwa ga ego ha n'ime ebe a ngwa chịkọta ya hapụ ewepụta ka ebe a ọ ya chịkọta ya bụkọta ihe niile unu ji ihe a bụ ndị si Amish wee bịa n'obodo ịbịa chụọ aja ihe na-akụkọta bụ some minutes to 12 about 10 minutes to 12 bụ ife na-akụ ugbu a so ha bịara ịchụ aja n'obodo luckily the brave men anyị nwere n'obodo wee nwude ha wee kpọkọbezie youth so anyị wee pụtazie wee fụ ha gbawazie ya ajụjụ ọnụ ha wee saba ihe ha bịara mena ha bịara chụọ aja ha sị na ha si ebe na-asa Amish ihe na kịta bụ some minutes to 12 anyị nọ n'ụgwa obodo kịta so ka anyị sogo ha wee gbadata n'ụgwa na ife ha mere na ezi ụzọ ndị mmadụ ma ndị mba ma ndị obodo na everybody si aga were na-abata na mmiri ike shift ebe ahụ ike shift unu n'anya na afụ na ihe abụ n'ọnụ mmiri ijebe ị ga-azọrọ ya ịnaba anaba ị ga-azọrọ ya with other things ha tinyere debesiri here nwere dị ebe ahụ ma ndị ha makasịrị na mmiri ma ihe ha makasịrị n'ime mmiri ka incense ka mmanya na izu na-eto ha mara na etiti mmadụ si aga ihe a bụ youth obodo na ebe a now. Thank God for the CSU and the co. Ihe a bụ ndị be anyị okorobịa obodo pụtasịrị n'ikem wee na-afụ ihe na-emeni ụfọdụ nọkwa n'ime ịnụ wọchị na afụ na onwe ndị nọ n'ime ebe ni na-achọgasị ihe ha dewere ebe ahụ so ọ bụrụ ihe dị ya anyị tiri sigodi fọkọp ya anyị tiri chazie fọkọp ya anyị wee mara ihe anyị na-abụ ga-eje n'anya so anyị wee mara ihe anyị na ha ga-eje n'abalị so that next time ụbọchị ọzọ ha ga-abịa obodo ịbịa achụ aja ha mara na obodo abụrụ ebe a na-anọ eme rubbish ya ka m jisi ka m kọva ya ka onye ọbụla afụ ihe na-emeni a ga-afụ ihe na-emeni ka a gbagodiri nwe obere fim ọ na-akpọ onye ka ọrụ ndị ọzọ ọ gbago onye ka ọrụ ndị ọzọ ife na-emeni ọtagodo obere afụfụ small ọta obere afụfụ small ọ na-abịa chụrụ anyị aja ka titi ebe a na-efe na azụtọkọ na ya weta ihe ndị o jigasịrị wee bịa ma nzu ma edo ka titi na ya hia n'ezi ụzọ na exactly main road ọ gara mee ihe ndị a ị na-apụ apụ ị ga-azọrọ ya azọrọ ị na-ana ị ga-azọrọ ya so ka agbarịa nwe obere film ihe na-aka ugbu a bụ almost 12 o'clock. This is sharp 12 dot. Look at it. This is the time 12 dot. Maka 21 January. That is it. 21st January being Tuesday. So ka it treat very fuck up our force. I get treat fuck up one and so. Two of us we do. That's Benasa Amish this night. I go see the very ife ha maro. Ha na ruo ha ka ọrụ ndị ọzọ na egbe ya bụ ogbe ọkụ ikirichala ya bụ ihe onyonyo a butere nkwumuche onye dị iche iche n'etiti ọtụtụ ndị mmadụ ndị kiriri ya dịka ụfọdụ na-asị na ihe ndị obodo ahụ na ndị ọrụ nchekwa mere dị mma na iwu steeti Anambra tiri n'ihe gbasara ndị na-aga na mmiri achụ aja na ndị na-aga n'okporo ụzọ achụ aja na ya bụ iwu ga-eguzorịrị na ihe dị otu ahụ ga-akwụsịrịrị ebe ọtụtụ ndị ọzọ na-asị na ihe dị otu a bụ mkpagbu na mmekpa ahụ nke gbasara okpukperechi bụ nke ama dịka religious intolerance and persecution
ewe na-asị na ma o nweghị ihe ọbụla e mere maka ya na ya bụ ihe ga-apụta nnukwu okwu. Mana tupu anyị enweta ya bụ ihe onyonyo, ọtụtụ ndị mmadụ ndị bụ ndị ọdịnala apụtala wee sị na ya bụ iwu nke gọọmenti steeti Anambra wepụtara na ya bụ iwu ezighị ezi, na ya bụ iwu bụ ụzọ aghụghọ nke Soludo chọrọ iji wee kpochapụ ọdịnala na steeti Anambra. Ụfọdụ ụmụnne anyị ndị ama ama ndị na-apụtakwa n'efere mba ụwa ekwu okwu ma na-enye nkụzi dị iche iche atinyela ọnụ na ya bụ okwu kamgbe mkpụrụ ụbọchị ole na ole gara aga. Na-etufughị oge, anyị ga-enyewekwa anya n'ihe onyonyo abụọ ọzọ ugbu a, bụ nke otu n'ime ha sitere n'aka nwanne anyị nwoke onye nke ama dịka Maazị Dibịa, ebe ihe onyonyo nke abụọ ga-esi n'aka nwanne anyị nwoke nke ọzọ onye ama dịka Dibịa onye ozi. Ka anyị kirie ya bụ ihe onyonyo ma nụ ihe ha kwuru gbasara ya bụ iwu ọhụrụ nke gọọmenti steeti Anambra wepụtara, na ebe ha kọwara ya bụ iwu nọ na-emegide ọdịnala Igbo. Ka m bịakwanụ. Ndewonu ndị Igbo, ndị Igbo mụrụ nze mụọ ọzọ, mụọ odogwu, mụọ aka ji ọfọ, maka ji akụ, kenekwa m unu. Okay, I made this video in reference to comments and publications from Anambra State government and Soludo in person. Personally, I believe that crime, the very wrong, the very bad, and it is the duty, responsibility of the government to protect the people, to provide security against all odds. And this video is not me encouraging anything called crime. Do you understand me? No. I want to query the rights Soludo have over choice of worship. We have the Constitution of the Federal Republic of Nigeria, I think, is supreme to governors' emotional tantrum or governors' feelings, his temperamental feelings, because I see what Soludo was doing as being temperamental. When you have security details and you needed to carry out, you go out. You don't just go everywhere blabbing and talking like a child. There are some arrests I have seen in videos where some people confessed about some native doctors or DBS who actually fortifies them for crime. I think those guys should be fished out and dealt with according to the provision of our law. But when you try to restrict the traditional practice in the whole of Anambra State, then trying to use this as a cover-up of your lack of performance. You know, you are elected to provide good governance to your people, but you have failed woefully. Like, I can score you like 10 over 100. You know, I can score you like 10 over 100. Going against traditional practice in Anambra State is witch hunting and is barbaric, to say at least, and is against one's fundamental human rights. Your menstrual ovulation feelings does not actually supersede that right, that natural right one has. You made a comment the other day which sold you out, saying that Anambra State is a Christian state. Are you Anambra State be a Christian state? Anambra State, what is Christianity in Nigeria? How long have Christianity stayed in Nigeria against the practice of our people? Banning places of worship, of traditional worship, and you are going up and down, but Christians can mount megaphones everywhere and make noise and disturb the people. Like for real. And they can carry out crusade, cause stampede, and all of those things. All the pastors they have arrested with human heads and all of those things. Have any governor actually gone against shutting down churches? I believe that this is a time for us to start electing people with sense, people with conscience, people that are not just there. You know, there is nothing you can use to. You can actually there is no scorecard for you. Your first time, and now you want to go against traditional practice so that you can buy the sentiment of Catholic Church in Nigeria. This is a war from religious bodies, organized religious association, you know, that have held our people for years. It's a slave trade happening in our land by religious bodies, and you can't come in our own land and ban that which is our way of life, how we have lived for years, including your forefathers, your ancestors, were actually traditional practitioners. So you cannot ban that. If you have problem with some persons who are committing crime,
who are using the natural energies of our land to commit crime. Go against them, fish them out. It's your responsibility to provide security in your state, and it has nothing to do with traditional practitioners. Do you understand? Some people can camouflage. Some people can fake anything. Those things can be costume. Those confessions can be fake. You have not investigated. You come on the media and you are talking bullshit, absolute bullshit. See, let me tell you. This also resonates to the call we always say in terms of tradition, practice. You need to learn, live prophecy, like all this okite, all this bullshit, ibibo, you get rich quick, do this one to get rich. Those things doesn't work. Those things are not real. When you have such mindset in your mind, you commit crime, thinking that. But the truth is this: all this that is going on, you think it's ritual. I still tell you that there's nothing like that. There's not like human ritual going on in Anambra State. What is going on in Anambra State is organ trafficking. That is what is going on. They are selling people's organ, and the governor knows. They understand these things very well. They just have to use red clothes and all those shorts, unzu, and all of those things to camouflage that it's actually it's associated with a native practice. If there is any native doctor, Dibia, who is providing charm for non-government kidnappers, the government should go against the person. It's a crime against humanity. It's a crime against the state. It's a crime against every laws known to man. Not to mankind. So you don't just come out and you blow nonsense, you talk like a child, running your mouth, you are banning. Listen, get into Agala charge and Amiri, whether you like it or not. You go arrest Taya. Agala charge and Amiri. That has nothing to do with your failure as a governor. Agala charge and Oporozo. Do you understand? Your laws, what you're saying is against the Constitution of the Federal Republic of Nigeria. It's only in Igbo land that you see a governor will come out and talk nonsense. Go to Yoruba land. They still upheld their own tradition. They still upheld their own practice. And you see stupid people who have been elected, they have sold their senses, coming at attack Anambra. That's why you are demolishing shrine, demolishing ancient worship places to come and build churches. Right to whatever you choose to worship, whatever you choose to do, whatever you choose to associate. If you don't want to choose, if you don't want to associate anything, it's your right, your human right, your natural right. No governor, no human being can stop you from association. Freedom association is enshrined in our constitution, and you can't do it 4 years. In fact, you're not even going to be re-elected. That is just the truth. So all these things you are doing to buy the sentiment of Anambra people, you are not going to be re-elected. You are not going to be re-elected. You have failed to provide your campaign promises. You have failed to provide every necessary dividends of this thing. Look at how it's going on in Anambra State. Look at the level of kidnappers camp everywhere, and the only people you see to fight is about traditional worship. Because Undo cannot support because Catholic Church. You think you are just extending proxy war from Catholic Church to Menala. But the truth is this: the time of belief is gone. This time of knowing. Church have come to pack up. They will pack up from our land. Do you understand? Because they have not brought anything good. They have not. Every crime you see today that is happening in our land is because church is here. Because they always commit and go to church and confess. Do you understand what I'm saying? So don't use your failure to deliver good dividends of democracy to your people as a means of you're trying to cover up with using DDB as an listen. Let me tell you, agala charge ikpegala mandi more ikpega amakwago on wegi because you have failed as a governor. In an eneku omazaguje egbuneku ọkwa ikirichala nke ahụ. Ngwanụ ka anyị nyekwa anya n'ihe onyonyo nke ọzọ na nkenke oge bụ nke si n'aka nwanne anyị nwoke nke ama dịka Maazị Dibia. Of Anambra State, before I proceed, I will read section 38. Section 38 says that we have the right to freedom of worship. The governor of Anambra State was very peculiar about people that goes about those that goes to offer sacrifice on the road. If you remember the video I made previous years, I raised an opinion that these things of Icharge and Okpoluzo is our Igbo culture, can never be taken away. In fact, as I speak to you now, I did Aja here in Abuja. Okay? The governor was very peculiar about those people doing Aja. Now, I want to ask the governor a very funny question. His Excellency, sir, when he gets to Corpus Christi, you are a Catholic, and I see some priests, I see some Catholics parading on the road with the statue of Mary,
and the statue of Jesus, or when we get to Ash Wednesday and I see some Christians, Catholic Christians, walking on the road with ash on their head, what will I call it? Don't you feel that we that are practicing Ordinana will be threatened by such? Secondly, sir, what of Christians making noise with their megaphone, disturbing our sleeps? Have you ever passed a bill to disturb them? Did you not pass any bill concerning those disturbing the peace of the society with unnecessary crusade, raising microphone and shouting fire? His Excellency, sir, you did not pass any bill on that. Come, let us reason together, sir. You are the father of Anambra State. And like I told you, I am coming down to your office to see you one-on-one. First thing tomorrow morning, I'll make sure I call you on phone directly, sir. You are the father of Anambra State, but you are treating us that are into Ordinana as if to say we are adopted sons and daughters. We are not bastards. You are the father of Anambra State, meaning including us into Ordinana. You are the father. Now, sir, with due respect, sir, are you saying that those doing crusade are pardoned? Sir, you said something about Okite. You did not say anything about miracle alert professed by the churches in Anambra. There are many priests which you know of in Anambra State today. There are many Catholic priests. There are many Anglican priests. There are many Pentecostal pastors selling anointing water, healing water in Anambra State. Sir, in your bill, you did not touch them. You did not touch them. Why I'm telling you this, sir, is that I will be the first to break that law because I'm going to continue doing Naja. Right to freedom of worship, section 38. I will hold that against you in the court of law, sir. Put me anywhere, sir. So if you find me practicing Okite, you have the right. If you ask every traditionalist, we have things against such of practices, such ill practices. If you find me wanting, practicing any charm for a criminal, jail me, sir. But when it comes to going to the water bodies designated for the deities to perform some ritual and ritual offerings, if you arrest me there, sir, you will meet me in court, sir, with due respect. I am a Dibia with due respect. Sir, with due respect, His Excellency, I am Mazi Dibia. I am from Nando. If you get to Nkwanando, ask of my shrine, they will show you. Sir, come with all your aid. I am giving you a free will. Come. Come with 100 of your aids. Test my ability as a Dibia. If I can't tell each of you your problem, which you've never discussed with any human being, burn me alive. But if I can do it, you owe us an apology. Come with every of your aid, sir. Come with every of your aid. One by one. If I don't prove to you that there is something called the metaphysical, the osenambo, the eyes that see beyond the normal, but if I do that, you have to come out and camera and tell the people that you are sorry. Sir, you were so open. You were so frontal in the attack. You showed your discontent with Ordinana. With due respect, sir, if I tell you that Compost Christi disturbs our peace, you think I'm joking. Ash Wednesday disturbs our peace. If I tell you that Banga being shot during Christmas and Easter disturbs our peace as Ordinana, you would think I'm joking. I will tell you there is high rate of crime during Christmas. When people are shooting knockout, people can use knockout and confuse people and rob. You did not ban knockout during Christmas because it's a Christian festival. Sir, did you ban night vigils in Anambra? No, sir. Did you ban night vigil? No, sir. Did you ban night vigil, sir? No, sir. Did you ban people who are making noises saying that they are doing crusades in Anambra State? You did not ban them, sir. But, sir, you motivated yourself
And you said in one of your programs that Anambra is a Christian state, sir. So I put it to you, you are wrong. It is poor knowledge of history that made you to gush out such. It is very pitiable as a father for you to say such. With due respect, Your Excellency, sir, it is absolutely unacceptable by myself and other practitioners of Ordinana who are doing it in truth and fairness. I am a custodian, sir. I know the Bible more than any of your pastor. Is an open challenge. Any of your priests is an open challenge. Any of your bishop is an open challenge. Test and see. Including the Archbishop of the country. I know the Bible more than him, sir. Sir, you failed woefully saying that. You failed woefully as a father. With due respect, sir, if your point ended with that of Okite, I wouldn't be saying this. I would applaud you as a father. Okay? Sir, if you did your admonition and condemn those who did Okite, jail them, sir. No problem. If you find me doing anything that is ill, when I listen to this, sir, Okite is part of Igbo culture. If you find anybody who cuts human parts and add to his Okite, kill him. Why do I say the Okite is part of Igbo culture? It's part of the rituals done by the Igbos. One way or the other, it's still our culture. Whether it's good or bad, it's still the culture. But if you find anybody using human parts to do it, jail the person, sir. But, sir, if I can list some Christian rituals that are evil, sir, we celebrate Halloween in Nigeria, it is evil. Have you banned it? No. But, sir, who gave you the effrontery to say that we can't go to the water body to perform ritual? Who does that? Who does that, sir? Kedi ye melogi, kedi onye gwalogi kwa udi okwa. Ilof go non na kebo nyela Anambra State. Obu no nwere oke ya agwagi asokata eze anya kpulu nkata n'iru gi okwu. Sa ikwuala ọnụ. Ikwuala ọnụ nke bụ eziokwu. Ikwuala ọnụ adị m ekwu ife mma mmenwu. Onwe isra nwoke adrobe mbia. Ife niile ngini aso bia dade mma agbala unu afa gwa gị ife na-eme na ndụ gị ị na-agwa nwụrụ mmadụ. Mma agwa nkwu gị ka o yesi mechi ma nke megolo eme ị na-agwara mmadụ. O mere etu akpụrụ mkpuchi ekpụrụ mgbagbuo m. Mana sị isi na o nwere ife bụ omenala ịtụrụ asị. Ọ maka na eji gba nkịtị unu dala okwu alụsị dị iche iche a na-akụtusi agba nkịtị. Alụsị dị n'isi ọfịa be nna gị akụtuchie na ya agba nkịtị. Ọlụlụ eke ekwuru obi unu eme gị ife akaja agba nkịtị. So anyị continue like this, anyị nwa ebido kutupu unu ụka ọ ya adịghị mma. With due respect, sir, Gwa bụ nna Anambra State, ideme anyị ka nna. Ideme anyị ka nna. Ideme anyị ka nna. Ideme anyị ka nna. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Na-etufughị oge, ihe onyonyo nke ikpeazụ ngachọ ka anyị anya na ya. Nke a mere na ime okpuru ọchịchị Obiakpọ nke nọ na steeti Rivers. Ebe ndị ọrụ uwe ojii nwụchiri otu onye ụkọchukwu, onye nke a na-akọwa na enwetere ma okpokoro isi mmadụ ma agwọ na ọtụtụ ihe ndị ọzọ na-asọ oyi nke a na-ejighị mara ndị ụka n'ime ụlọ ụka ya. Ka anyị anya n'ihe onyonyo nke ahụ ka mpụtakwanụ. If you are picture there, I may come on. Don't tie here. If you are picture there, I may come on. Don't tie here. In cup down full. This one church with fake church with police. Police ready today. This one church with fake church with police. Enough occultic material. Coffin, snake, everything. They see coffin here, everything material. Coffin, snake, everything. They see coffin here, everything snake. See the church here. Siam. See all the things. They bury things for the altar. Bury coffin. They bury things for the pictures. Bury coffin. See people pictures. They see snake. Python for the altar. They see snake. Python coffin. Snake python for the altar. Python coffin. This church for Rumundru. Now for Rumundru life. This church for Rumundru. They read the church. You want to arrest the pastor today. The pastor discover this. So many occultic things when they find out here. The pastor discover this. Snake. So many occultic things when they find out here. Snake and coffin.
python, coffin, and coffin. Not mean coffin. Enough charm coffin inside church. This pastor not mean coffin. Call himself prophet. They deceive people here. Church. This pastor here call himself prophet. They deceive people here. So many things in the carry. Police ready up today. So many things in the carry. Police ready up today. And a fake church, a fake prophet. You don't carry and you don't arrest them. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a ka akụkọ ụwa gaala ka nkwukwa n'uche m nke nji bụrụ mmadụ. Ihe mere m ji wee tinye ihe onyonyo ikpeazụ a anyị kiriri ugbu a dị ụzọ ihe abụọ. Bụ na nke mbụ bụ na mgbe ewepụtara ya bụ iwu ọhụrụ nke ndị steeti Anambra wepụtara ihe gbasara ndị ọdịnala na ndị dibịa, o nwere otu ihe m kwuru mgbe ahụ sị na ya bụ iwu makwara na mma ma ọ bụrụ na a ga-ahazi ya ọfụma, na ya bụ iwu mara mma ma ọ bụrụ na a ga-eme onye ka esi wee mee ibe ya. Maka na ụfọdụ ndị dibịa na ụfọdụ ndị ọdịnala na-eme ọtụtụ ihe nke ọ ga-abụ ịhụcha ị na-ajụ kedu mgbe a ga-emewe otu a wee ruo. Mana asị m na ọ ga-adị mma eme onye ka e mere ibe obi adị ya mma, maka na ọ bụghịkwanụ sọsọ ndị ọdịnala bụ ihe na-emehie. O nwere ọtụtụ ebe ụfọdụ ndị ụka nọkwa wee na-emehie, mana ọ dị ka ga-asị na ya bụ gọvanọ Soludo na ọ naghị eweje anya n'akụkụ nke ndị ụka. Maka na echekwana m na ihe ga-eme ka obodo dị mma bụ enye ndị ebe a enye ndị ebe a. Ebe ọbụla mmadụ si wee na-emehie, ọ bụ onye ụka ọ bụ onye ọdịnala, adọchieta ya azụ. Eche m na ọ bụ ihe ga-eme ka obodo dị mma. Mana ile ya anya ọfụma, okwu niile si n'aka ya bụ akanachi steeti Anambra bụ gọvanọ Soludo na-ejekarị otu akụkụ. Ọ wee bụ na o nwere ka ọ dị. Ma o nwekwara nụ ihe onyonyo m wetara ebe a. Otu n'ime ihe ndị mere m ji wee weta ya bụ na amara m na o nwere ọtụtụ ụlọ ụka nke nọ na steeti Anambra bụ enyobe anya n'ime ya ọfụma, a ga-ahụ ihe karịrị ihe ahụrụ n'ụlọ ụka nọ n'ihe onyonyo anyị kiriri ikpeazụ. Mana site na ụdị ụzọ akanachi steeti Anambra si wee na-eso ya bụ okwu, ọ na-egosi na o nweghị ihe ọjọọ ọbụla ndị ụka na-eme, ma ndị bụ ezigbo ya ma ndị bụ ndị awarawa, bụ nke ama dịka ma real ma fake ones, na ihe ọbụla ndị ụka mere dị mma, mana o kwesịghị ịdị otu ahụ. Adọ onye nke aka na ntị, adọ onye nke aka na ntị, adọ nwoke aka na ntị ebe ọ na-emehie, si dọkwa nwaanyị aka na ntị ebe ọ na-emehie. Ụzọ ihe abụọ nke mere m ji wee tinye ihe onyonyo ikpeazụ a anyị kiriri ebe a bụ otu ihe onyonyo nke m wetara ụnyaa, bụ ihe onyonyo gosiri otu nwa ikorobịa onye nke gburu nna ya wee bepụ ya isi. Ọtụtụ ndị mmadụ na ngalaba okwu wee na-apụta na-asị na ọ bụ ndị go back to your root, ndị go back to your root, na aka mgbe a malitere mewe go back to your root, na otu a ka ha si na-egbu ndị mmadụ maka ọgwụ ego. Ụfọdụ n'ime ha na ngalaba okwu ahụ ha pụtakwanụ ha na-ede Matias Ezeakụ, gị bịa hụrụ ndị otu gị, Matias Ezeakụ na ọ bụ ụdị ihe a ka ị chọrọ n'ala Igbo. Azịza m nyere ụfọdụ n'ime ha bụ na asị m afụnubekwa m ebe ya bụ Matias Ezeakụ si onye ọbụla na ọ bụ n'ọgwụ ka esi enweta ego, ma ọkwanụ na ọgwụ ego bụ ụzọ esi enweta ego. Kama ihe ahụ Matias Ezeakụ na-emekwa ndị ụka, ọ na-emekwa ya ndị ọdịnala. Ihe ahụ ọ na-eme ndị pastọ, ọ na-emekwa ya ndị dibịa. Maka na ya bụ nwanne anyị nwoke, ige ntị ihe ọ na-ekuzi ọfụma. Ihe niile ọ na-akụzi bụ ihe gbasara na mmadụ kwesịrị iji aka ya wee nyere onwe ya aka, na ọ bụ mmadụ na-enyere mmadụ ibe ya aka, na ọ bụghị mmụọ ọbụla ma ọ bụghị chi ọbụla na-eme ya, na ihe ọbụla mmadụ chọrọ n'ụwa na ọ bụ mmadụ ga-emerịrị ya, na onweghị mmụọ ọbụla ga-abịa nye gị ego ebe ọbụla. Wee sị na amaghịzi m ihe mere ọtụtụ n'ime ha ji wee na-akpọ Matias Ezeakụ. Mana nke m makwa bụ na onye kpọrọ mmadụ asị, ihe ọjọọ ọbụla ọ hụrụ ọ ga-achọrịrị ka ọ bụrụ onye ahụ ọ kpọrọ asị ka a na-akpọ aha na ya bụ ihe ọjọọ. Mana ilezie ya anya ọfụma, ya bụ nwa ikorobịa anyị amaghịkwanụ maọbụ onye ụka maọbụ onye ọdịnala, n'agbanyeghị na ọtụtụ ndị mmadụ na-asị ma ọ bụghị dị onye ọdịnala na dibịa gasị mmadụ weta isi mmadụ bụ dibịa ọdịnala. Mana dịka ọtụtụ ihe m nụrụla nke ndị ọdịnala na-akụzi n'efere mba ụwa anyị nọkwa, maka mụ onwe m amụnyekwara m n'ụka, etoro m n'ụka. Mana ihe niile m na-ahụ makwa na imirikiti n'ime ihe m na-ahụ ndị bụ ndị ọdịnala, anaghịkwa m ekwu maka ndị ọgwụ ego juru n'efere mba ụwa. Anyị ma na o nwere ọtụtụ ndị kpọrọ onwe ha ndị dibịa na-abụghị dibịa, na-anaghị eme ihe eji mara ala Igbo. Mana o nwere ndị ị ga-ahụ ịma na ndị a bụ dibịa, ihe niile ha na-eme bụ ọdịnala na ọ bụghị ịgwọ ọgwụ.
o nwere ọtụtụ ndị dibịa ndị anyị makwanụ ndị na-akagbu ihe ọbụla gbasara ịgwọ ọgwụ maọbụ ihe ọbụla gbasara ịgwọ ọgwụ ego. Ya bụ na anaghị m eche na ọ bụ ọdịnala ga-asị mmadụ ya ga-gbuo mmadụ. Mana abịazịa n'ihe onyonyo nke anyị kiriziri ikpeazụ, ihe abụọ nke mere m ji wee na-eweta ya bụ ihe onyonyo bụ ka onye ọbụla ahụkwanụ na onweghị ebe ihe ọjọọ anọghị. Ewetaghị m ya bụ ihe onyonyo ka ndị ọdịnala chịa ndị ụka ọchị. Mba, ewetara m ya bụ ihe onyonyo ka ma onye ụka ma onye ọdịnala hụ na onweghị ebe ihe ọjọọ anọghị. Ma ndị ọdịnala na-eme ihe ọjọọ, ma ndị ụka na-eme ihe ọjọọ. Ya mere, ebe ọbụla ị hụrụ ihe ọjọọ, ọ ka mma ka ị kpọọ ihe ọjọọ n'agbanyeghị onye mere ya, maọbụ onye ụka mere ya, maọbụ onye ọdịnala mere ya. Ihe ọjọọ bụ ihe ọjọọ. O nweghịkwanụ ka ihe ọjọọ ga-esi eme ka obodo anyị dị mma. Ama m na ije n'ụlọ ụka akụriri n'ihe onyinye ikpeazụ anyị kiriri ebe a, ọtụtụ ndị mmadụ ndị ya bụ ụka, ndị na-eji ụka ebe ahụ apụtakwa n'ọgbọ ụfọdụ n'ime ha ka ga-akpụkwa ndị ọdịnala n'ọnụ na ndị ọdịnala mere nke a maọkwanụ mee nke ọzọ. Mana onye dị otu ahụ agaghị ama ihe nna ya ukwu ahụ bụ pastọ ya na-arụ n'azụ. N'uche onye dị otu ahụ, ụka ka a na-ekpe, Chineke ka a na-ekpere, Jizọs ka a na-akpọku. Mana onye dị otu ahụ amaghị ụdị ihe pastọ ya na-arụ na nzuzo. Onye makwanụ ụdị ụlọ ka ole dị otu ahụ n'ala Igbo. Mana ọtụtụ ndị na-agụ ka ebe ahụ ka ga na ya akpọrịkwa ụmụnne ha maka na ha na-eme ọdịnala ya na-aga ụka. Cheta na ana m ekwu ya mgbe ọbụla n'ihe anyị na-eme na peji a na chanel a gbasara onye ọbụla bụ onye Igbo mi na-aga ụka mi na-eme ọdịnala. Ya mere, onye ọbụla kiriri ihe onyonyo a anyị wepụtara ugbu a, ọ ga-adị mma ihe ọjọọ bụ ihe ọjọọ maọbụ onye ụka mere ya maọbụ onye ọdịnala mere ya. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu anyị si eme ya, deere ebumnuche gị, otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa m gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibo Gomeje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.